Onyeisi Abuja Chamber of Commerce, Industry, Mines and Agriculture Chief Maka Obegolu ekwugo na naanị ụzọ a ga-esi wee napụta Naịjirịa n'ọnọdụ ịda yaramee ya n'ihe banyere akụnụba ọ nọ n'ime ugbu a bụ ịzụlite ụlọ ahịa dị iche iche ka a na-emepụta akụrụngwa nwere ike ịtụpụ mba ofesi. Ka ọ na-ekwu okwu na Awka Chamber of Commerce, Industry, Mines and Agriculture ka Chief Obegolu dị wee rụtụ aka na gọọmenti etiti nwere agadaga ọrụ dịrị ya n'ịzọ ọbata obi n'ọnọdụ nhụju anya dị iche iche ụmụ Naịjirịa na-ahụju ugbu a. Joseph Egbeọcha ga-akọlu akụkọ a n'isi. Chief Obegolu gwara ndị otu Awka Chamber of Commerce, Industry, Mines and Agriculture nakwa ndị ogbo ha ndị ọzọ ka ha gaa n'iru na-enwe mkparịta ụka na-adị n'etiti ha na gọọmenti ya nakwa iwepụta echiche ka mma gbasatara amụmọrụ mmepe maka ọdịmma ndị ọhaneze ma gbakwunye na ya bụ njem abịara n'ụlọ ọrụ Awka Chamber of Commerce, Industry, Mines and Agriculture ga-enye aka ịkwalite mmekọrịta ga-abara ndị otu ahụ uru n'ebe ọ gbasatara ntụziaka e nyere ka otu ha na gọọmenti na-ejikọ aka ọnụ maka mmepe obodo. Ka onye ji ọkwa prezidenti Awka Chamber of Commerce, Industry, Mines and Agriculture bụ Injinia Chukwudi Egemba onye kwuru na ya bụ ụlọ ọrụ na gọọmenti Anambra steeti na-enwe mkparịta ụka n'ụzọ eji akwalite azụmahịa na steeti a kpọrọ ndị gọvanọ na mpaghara South East okwu ka ha bịakọta ọnụ ma kwalite azụmahịa na mpaghara South East site n'ime ka a na-enwe ọkụ oge ọbụla ya nakwa ihe ndị ọzọ na-akwalite azụmahịa. Injinia Egemba onye kwupụtara ebumnuche ya na ya bụ njem ndị isi ụlọ ọrụ ahụ na Abuja bịara kpọtụrụ ụlọ ọrụ ha n'Awka ga-ebidozi mịtaba mkpụrụ n'oge na-adịrị anya. Otu onye so achịkọta Awka Chamber of Commerce, Industry, Mines and Agriculture ma bụrụkwa onye kọmishọna Anambra steeti na-ahụ maka omenala nakwa njem nlegharị anya bụ Maazị Don Onyenji nọrọ n'oge ahụ kwupụta ụzọ dị iche iche gọọmenti Anambra steeti si akwalite azụmahịa na steeti a. Ndị ji bụ ọkwa minista n'oge gara aga bụ Prince Adetokunbo Kayode, Dọkịnta Aliyu Idehong nakwa ndị ukwu ndị ọzọ bụ ndị sonyere ya bụ prezidenti Abuja Chamber of Commerce nakwa Industry bụ Chief Obegolu na ya bụ njem. Site n'Awka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.